Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụka nke abụọ n'oge olile anya onye nzọpụta, afọ nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 11, malite n'usoro nke mbụ ruo na nke 10. Isiokwu: ọ na-ekpeziri ndị a na-emegbu emegbu ikpe. Ome ga-esi n'ogwe osisi Jese epupụta. Otu ngalaba ga-esi na mgbọrọgwụ ya epulite. Mmụọ nke Onyenwe anyị ga-anọnye n'ime ya. Mmụọ nke ndụmọdụ na ịdị ike. Mmụọ nke amamihe na ịtụ egwu Chineke. Ịtụ egwu Chineke bụ ume ndụ ya. Ọ bụghị ihe anya hụrụ ka ọ na-ekpe n'ikpe. Ọ bụghịkwa asịrị ka o ji ebi ikpe. Kama ọ na-ekpeziri ndị a na-emegbu emegbu ikpe, bịakwa kwụba aka ọtọ n'ikenye ụmụ ogbenye bi n'ala ahụ oke ruru ha. Okwu ọnụ ya bụ mkpali igwe o ji akụgbu ndị obi ọjọọ. Ọ ga-ama ndị obi kpọrọ nkụ ikpe ọnwụ. Izu oke ka o ji mere akwa o je n'ukwu. Ezi omume bụ ajị o kere n'ume. Mgbe ahụ, agụ na nwa atụrụ ga-ebikọta ọnụ. Agụ ukwu na nwa ewu ga-edinakọta n'otu ebe. Nwa ehi na nwa ọdụm ga na-erikọ nri. Nwata ntakịrị abụrụ onye ndu ha. Nne ehi na nnukwu ọdụm ga-abụ enyi. Ụmụ ha wee na-edinakọta ọnụ. Agụ ga-ata ahịhịa dịka ehi. Nwa na-ahụ ara ga-egwuri egwu n'ọnụ ala ebe agwọ bi. Nwata ntakịrị ga-amanye aka n'ọnụ ajọ ala. Agaghị enwe nsogbu ma ọ bụ imerụ ahụ ọbụla n'elu ugwu nsọ m niile, n'ihi na amamihe Onyenwe anyị jupụtara obodo ahụ n'ọnụ, dịka mmiri si ejupụta n'oké osimiri. N'ụbọchị ahụ, mgbọrọgwụ Jese ga-eguzoro ghọrọ mba dum ihe ịrịba ama. Ndị mba ọzọ ga-achọsi ya ike, maka na ebe obibi ya ga-adị ebe ebe. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: n'oge ya, ezi omume ga-etolite dịka ahịhịa ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Biko Chineke, were ikpe nkwụmọtọ gị nye eze. Nyekwuo nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chekwawa ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu emegbu ikpe. Azịza: n'oge ya, ezi omume ga-etolite dịka ahịhịa ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. N'oge ya, ezi omume ga-etolite dịka ahịhịa ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chịrụwa ọchịchị n'oké osimiri, bịakwa site n'oké osimiri chịrụwa ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Azịza: n'oge ya, ezi omume ga-etolite dịka ahịhịa ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. N'ihi na ọ ga-agbapụta nwa ogbenye ahụ na-etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, nke na-enweghị onye enyemaka. Ọ ga-enyere ndị nọ na mkpa aka, bịakwa meere ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụtakwa ndụ ụmụ ogbenye. Azịza: n'oge ya, ezi omume ga-etolite dịka ahịhịa ndụ.
udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ngọzi dịrị aha ya ruo mgbe ebighị ebi. Aha ya ga-adịgide mgbe niile dị ka anyanwụ. Agbụrụ niile dị n'ụwa ga-esi na ya enweta ngọzi. Mba niile ga na-akpọ ya onye dị ngọzi. Azịza: n'oge ya, ezi omume ga-etolite dị ka ahịhịa ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom, isi nke 15, malite n'usoro nke 4 ruo na nke 9. Isiokwu: Kristi bụ onye nzọpụta nke mmadụ niile. N'ezie, ihe dum edere n'akwụkwọ agba ochie bụ ihe edere iji kụziere anyị maka nchekwube. Akwụkwọ nsọ ji ihe amụmatụ dị iche iche na-akọwa otu ndị jụrụ ikwere na-emeriela ha si nweta enyemaka Chineke. Ka onye ahụ na-enyere anyị aka mgbe anyị jụrụ ikwere na-emeriela anyị nyekwara unu niile aka, ka unu were ndidi na-edigbu ihe ibu unu na-eme unu, bịakwa soro ụkpụrụ nke Kristi Jesu. Ka unu were otu obi na otu onu na-eto Chineke na Nna onye nwe anyị Jesu Kristi. Ihe ọ pụtara bụ na iji ịhụnanya mere ndị ọzọ ụdị amara ahụ Kristi mere unu bụ inye Chineke otito. Ihe kpatara Kristi ji bụrụ odibo ndị Juu ebiri ugwu abụghị naanị ka emezuo nkwa ahụ ekwere nna nna anyị ha. Ọ bụkwa ka esoro kpọbata ndị ọgọ mmụọ n'inye Chineke otito maka ebere ya, dịka akwụkwọ nsọ si kwuo n'otu ebe sị: n'ihi nke a, aga m eto gị n'etiti ndị ọgọ mmụọ, bịakwa kwere aha gị ukwe. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Kwadoronụ onye nwe anyị ụzọ, meenụ ka okporo ụzọ ya guzozie. Mmadụ dum ga-ahụ nzọpụta nke Chineke. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 3, malite n'usoro nke 1 ruo na nke 12. Isiokwu: chegharịanụ, n'ihi na alaeze eluigwe abịala nso. N'oge ahụ, Jọn omemmiri Chukwu pụtara na-ekwu okwu Chukwu n'ọzara nke Judia. Lee ozi o ziri: chegharịanụ, n'ihi na alaeze eluigwe abịala nso. Onye a bụ nwoke ahụ onye amụma Aịzaya kwuru maka ya sị: otu onu na-akpọ mkpu n'ịkpa, kwadonụ ụzọ maka onye nwe anyị, meenụ ka ụzọ ya kwụrụ ọtọ. Nwoke a bụ Jọn ji ajị ịnyịnya kwa uwe, bịakwa were akpụkpọ anụ jere n'ukwu. Nri ya bụ ụkpala na mmanụ aṅụ dị n'ọhịa. Jerusalem niile na Judia dum na ọnụmara Jọdan niile bịakwutere ya mgbe ọ na-eme ha mmiri Chukwu n'osimiri Jọdan. Ha na-ekwupụta njọ ha. Ma mgbe ụfọdụ ndị omeke too ha, ya bụ ndị Farisii na ndị Sadusii, bịara maka mmiri Chukwu, ọ sịrị ha: ụmụ ajụala, onye dọrọ unu aka na ntị ka unu gbalaha ụgwọ njọ nke na-abịanụ? Asị unu echegharịala, metanụ mkpụrụ gosiri nchegharị. O zubeghị ịgwa onwe unu sị: anyị nwere Abraham na nna.
maka na n'ezie Chineke nwere ike ime okwute ndị a ka ha ghọọ ụmụ Abraham. Ọ bụrụgodu ugbu a onye ike tọgbọrọ n'ukwu osisi ka o wee bụrụ na osisi ọbụla na-amịtaghị ezi mkpụrụ a ga-egbutu ya tụnye n'ọkụ. Eji m mmiri na-eme unu mmiri chukwu maka nchegharị, ma onye ahụ na-esota m karịrị m ike. Etorughị m ịchịta akpụkpọ ụkwụ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri chukwu. Nkata o ji ayọ ọka dị ya n'aka. Ọ ga-ayọchasị ọka ya nke ọma. Ọ ga-ekpokọta mkpụrụ ọka ya n'ọba ya, ma afụ ọka ka ọ ga-akpọ ọkụ ebighị ebi. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị Kristi.